Welcome back to my channel, Easy Igbo with Ngozi. Ihe anyị ga-eme na ụbọchị taa bụ okwu ndị malitere na leta G, the Igbo alphabet, letter G. Words that start with Igbo alphabet, letter G. Ka anyị bido. G, you. G, you. Gị na ebere ga-eso bịa. Gị na ebere ga-eso bịa. Gafee, crossover. Gafee, crossover. Gafee, crossover. Chiagozie eji ịnyịnya igwe ya gafee akwa mmiri. Chiagozie eji ịnyịnya igwe ya gafee akwa mmiri. Gafee, crossover. Chiagozie crossed over the bridge with his bicycle. Chiagozie crossed over the bridge with his bicycle. Gafee, crossover. Gụọ, count. Gụọ, count. Gụọ ego ahụ nke ọma. Gụọ ego ahụ nke ọma. Count that money very well. Count that money very well. Gụọ, count. Garri, cassava flour. Garri, cassava flour. Aga m eri garri n'ehihie taa. Aga m eri garri n'ehihie taa. I will eat cassava flour this afternoon. I will eat cassava flour this afternoon. Garri, cassava flour. Ganye, trade. Ganye, trade. Ganye owu na-aga ahụ. Ganye owu na-aga ahụ. Trade that needle. Trade that needle. Ganye, trade. Gosi, show me. Gosi, show. Gosi m, show me. Gosi m ụzọ m ga-esi wee gaa. Gosi m ụzọ m ga-esi wee gaa. Show me the way to go. Show me the way to go. Gosi m, show me. Gụọ, sing. Gụọ egwu, sing a song. Gụọ can actually mean several things. It depends on what follows after the word gụọ. Gụọ egwu, sing a song. Ana m agụ egwu ọhụrụ. Ana m agụ egwu ọhụrụ. I am singing a new song. I am singing a new song. Gụọ egwu, sing a song. Gaa ahịa. Gaa, go. Gaa ahịa, go to the market. Gaa ahịa, go to the market. Asịrị m ada nwanyị gaa ahịa. Asịrị m ada nwanyị gaa ahịa. I asked my first daughter to go to the market. I asked my first daughter to go to the market. Gaa ahịa, go to the market. Gịnị, what? Gịnị, what? Gịnị ka ị na-eme? What are you doing? Gịnị ka ị na-eme? What are you doing? Gịnị, what? Gụgụa, pacify. Gụgụa, pacify or soothe. Gụgụa nwa ahụ ka ọ ghara ibe akwa. Gụgụa nwa ahụ ka ọ kwụsị ibe akwa. Gụgụa nwa ahụ ka ọ kwụsị ibe akwa. Pacify that baby, let him stop crying. Pacify that baby, let him stop crying. Gụgụa, pacify. Gụọ, read. Gụọ akwụkwọ, read your book. Gụọ akwụkwọ, read your book. Gụọ akwụkwọ gị nke ọma. Read your book very well. Read your book very well. Gụọ akwụkwọ gị nke ọma. N'ebe a ka anyị na-ewetazi ọmụmụ ihe nke taa na njedebe. Please don't forget to like,
share and subscribe to my channel Easy Igbo with Ngozi. Ka emesịa, ka ọ dị oge ọzọ.